If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. Jabolo Yugo, senior neighbor, none of Ebona and the ancestors, Yago Dibia. Last day, Dibia, I've got a Joro Yugo, so anything on always bear all my jig. On Satan. Okay. So that is why I talk. I'm an indigenous people. Bundi ne menya bifed bundi Ogidi na ne menya bo omena na. And I am a mwamo. You know. So if you this form now, then after which you find out academic screening at this form. Okay. Understand? Because we know who I'm an bundi. Ogidi ne ma bifed. We know. But now, if it isn't good, when you could get it out with you. You know, Manonia has a low body, they drop a ball. Man, and the bossy, I follow. Afu Mabel Medicaid. You go manual, Mamata. So give me a wrong one when you see something going wrong, you try to caution it at that point in time because no you can get able. So that enjoy I can run the man if you allow that enjoy go many give me Kenya Fusilanya. And your punishment in the due course but at that side here it will have that thing you will lost it. Okay. So okay. That time is as was a glaucoma or cataract. But they give that eyes, you see. Okay. Yeah. Because one of my brother over here those days, when I came back, so doing anything, one about boxes. So when I came back home, happiness, all that day, not one day more can video drama. Now you come back against me. That I go, so then I'm going come on, mom. How could I ever know where you go? Not a few years back. Okay. So, what you should put here, Macanda, no say, a bed issue to a. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. Ogidi Sikwe, Utuaka Asaba of Asaba Siwe, and all of them drawing inspiration from Governor of Anambra State, Governor Gov Soludo, with his activities when it comes to all of this. Based on I know Fokwa, Nde CAC, I have to go Mande Sienugu, Siaboy, waking or somewhere here, may help out in the issue of Umafo, in the issue of so many things. So, Yota. Does it mean that people of this element should be prevented from helping people as well?
Onwe ebe a na-atụji aka ọkwa ndị Yoruba na-ekwusi agbụ nwa na-akpagharị agbụfanaka mana anyị na-aṅụ ya mara ebe ọ na-alụ so anyị bụ onye na-enye ọgwụ ụmụafọ all these people we know anyị bụ dibịa na-agwọ nsị anyị maara so not those people na-agwọ nsị a where the people na cause this problem onye ka achọ ka ga-eteri onye ọbụla bụ onye Ogidi anyị butere ọgwụ dọba na be nna ya nọ ndị bịa ga-eme ya yotago then ndị Ogidi enyekwala aka kwudo ọ wee nọsie ike because those of you fụrụ ya mgbe ọ bịa aka asị adị anyị n'ife ara emerọba anyị mana ọ ya akpụ unu gote mmanya nye unu weretu onye ụka afa ọdọba arụsị ebe nna unu ya deferred that culture ịba nwe ngozi onye okwu n'ebe that person nọ ime ngozi okwu n'ebe ọ nọ because nna ife na ogene achagoli ọ bụgo a challenge nye nna ife masi ya oke nya onye bịara bịa ka ị like gba ife ije na ije bute ọbara ọra debe si oke ka chara ego na ọgwụ mebe ọtụtụ na-eche ekwensu tiile elu okwubie ị na-emebe so at the end ọrụ ofu na-ezu ole ị ga-alụ because onye ọbụla bịara ụwa nwere akara ya so that is what we pushing towards to n'akara ya ị ma rapụ nke ya mere otu afọ na na be mefa that's not how I will live my own bembe nke or this is your profession people are seeing it or very easy n'anya mana come and do it how to be difficult understand okay sir otu isi kwutekwa ndị I know na eze nwanyị bidoro after the war. That's the record we have. I shall break it down for the next generation Nabian. I thought the proper culture of Igbo people when it comes to the issue of eze wine. I am eze wine go after that war eze wine bido. After the war. Okay. Eze wine bido. Okay. Understand? Because all initiation, they initiate that thing. Ogugunne nwanyị a bụ eze nwanyị. Okay. And nwanyị ọbụla efu spiritually bụ eze nwanyị. Then what entails you bụ gị nwa i develop that akara ya ka ọ pụta ife. Yotago ndị na ụmụ nwanyị na-agba moto na run things bụ eze nwanyị. Mana fe brother da fa dey run ngwongwo. Mana ndị nele ngwongwo akarafa because what they are doing okay. So you cannot just say na bụ eze nwanyị without ịmalụ exactly eze nwanyị bụ ikwugie. So ụfọdụ fa na-ejekwe na-emekwu ya n'ime mmụọ na gịnị na eziokwu. So because ọrụ nke fa when you see ndị ụka amụma na-egbu I say let brethren carry brethren, let sister carry sister. So that is why people na whisper from nowhere. Wemakwa among these people no one na kwanya bọọlụ a n'ime mmụọ eziokwu. Always okay you so assist the men in doing the job. Okay. So when you marry the wife, automatically nwunye igwe eze nwanyị. Gị bụ nwoke ị ga na-akwazi nwunye. Ha ka ndị apụta. Gị na nwunye ga-ebili n'ime mmụọ na eziokwu na ga nwere problem because you control her that spirit n'ime gị na-akwazi ya. Nwa makwuo yes na akwazi ya. Egwu ogu na nọdụ ebe ọnọdụ. You cannot be going about nwa na step on ebe ga ije na gị dị ya ga-achọta. Okay. Because you everywhere. Yeah, spiritually. Okay. Mana at last anyị na-afụkwa most people na-blame but I say na nwaanyị fụkwa na di ya dị emezi ọfụma na business na ọhọ gokwa eze nwaanyị na nwaanyị fụkwa na di ya dị eme ọfụma na yotago okwochirizie ọghọ eze nwaanyị and na most times na ọnya na-ebutezi nwaanyị na-agbazi n'ilo na-asala eze nwaanyị na-agba n'ilo and di ya ji ikwu ọgwụ ya na ya akụ ọgwụ di ya nọdụ nwayọ so kedu inwe ikwu na nke asa nwaanyị ya agba n'ilo ga-agba n'ilo. Nwoke ọbụla ga-agba n'ilo ga-agba n'ilo due to na very mutual understanding. The spirit they are not working together. So nke a na-aga ije nke a na-aga ije. So ọ bụ na nwaanyị
anya lulana n'anya funa business die adozie boom ko she boom before then she will quickly talk Ilu wa niile ni gabulili. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. Kedu ndị bụ Nigerian Jews?